si n'amaghị na ọ bụ Mesaya ndị Juu jidere Jesu kpọgbue. Judas riri Jesu, Peter gọnarịrị ya, Jọn gbara ọsọ mgbe ndị Juu jidere ya. o boro ya ebubo, o bịara ya ihe, Ama ya ụra, agbakwara ya ọtọ. Nsọla nsọ Ka ga-asị na ọ bụghị na ọ bụ Mesaya.